Ebe anyị ekene m unu. Afa m bụ Adaebubedike, ada ndị Igbo, ka onye chi ya zelu, ka ekunume a na-emekwa. Unu na-enwekwa aṅụrị? Ọkwa aṅụrị ka anyị bụ inwe n'ụwa a. Ụwa a nọ na ya, ọ na-agbakwa awa. Ya bụ onye dị ndụ na-eto onwe gị anya. Isiokwu anyị n'ụbọchị achọrọ m ka anyị kpaa ka ụmụnne ihe gbasatara ezinụlọ. Ya bụ marriage na ụmụaka. O nwe ka ana Igbo si dị kịta, m ji sị ka anyị tinye ọnụ n'okwu a, ka anyị ncha tapịka n'okwu a gbasatalụ ezinụlọ. A sị na ndị sụrụ bekee sị na marriage bụ union, ọkwa ya, of two people. Otu a ka ha si kwuo ya. Mana abịa na ana Igbo, omenala Igbo, ọlụlụ di na nwunye bụ family. Ọ bụrụ sọsọ nwoke na-eje anụ nwaanyị n'ala Igbo. Ọ bụrụkwa sọsọ nwaanyị na-anọ mbọsị a na-abịa ịnụ ya. Ya bụ na mbọsị a ya abịa ịgba nkwụ nwaanyị ma ime ego nwaanyị, two families ga-abịa. A na-enwekwa family nke ga-abụ akaebe. A na-enwekwa ihe a na-akpọ afụta. Ya bụ onye akaebe na ma aje ịnụ nwaanyị. So marriage n'ala Igbo abụrọ sọsọ nwoke na nwaanyị. All two families na ndị akaebe ha coming together to create a new nation. Maka na otu a nwoke na nwaanyị nọ kịta, they can father a nation. One man can father a full nation anyị na-afụ. Afụ gị na ofu onye mụrụ ofu obodo a. Ị na-eje n'ala Igbo, ị ga na-afụ ụmụ onye a kingdom, ụmụ onye a. Ị na-afụ na ofu nwoke nwere ike inwe one village. Mgbe Igbo bụ Igbo, nwoke Igbo nwere ike ịnụ ọtụtụ nwaanyị. Ihe eji malụ ndị Igbo bụ ụbara nwaanyị. Family ọbụla ịbata n'ala Igbo, ị ga-afụ na anụ 1, 2, 3, 4 wives, even 6 wives. Ọnya bụ omenala Igbo. Nke bụ ntọ n'ala Igbo, omenala, ezigbote omenala Igbo. Onweghị family ịbata ịma nụ na grandfather onye a jikwa nụọ ọtụtụ nwaanyị. Ọkwa ndị ọgbara ọfụrụ a bidozi na-anụ ofu nwaanyị. Ihe eji malụ ndị Igbo bụ ọtụtụ nwaanyị. Ya bụ na omenala Igbo abụrọ one man one wife. Nghọtafi ndị be anyị na-enwezi kịta gbasatala ezinụlọ, ọ dịrọ mma. Anyị wee welụzie ka nwa bekee si anụ nwaanyị wee na-ewebata na omenala Igbo, ọ dịrọ mma. Nwa bekee na-asị na one man one wife. Ọ bụrụ ka ntọala Igbo si dị. Ntọala Igbo bụ nwoke na-eje nụta nwaanyị ya na ụmụnna ya. Nwaanyị a na-ejekwa ịnụta ya na ndị be ha ya na-anụta. A na-enụta nwaanyị eduo ya ụlọ. And it's not one man business. Ịghọtago? Ya bụ nke izi. Nke Igbo bụ, kedu ihe mere ndị Igbo ji anụ nwaanyị? Kedu ihe o ji dị mkpa na omenala Igbo na nwoke nụ nwaanyị? Omenala Igbo bụ na nwoke toluo oge ịnụ nwaanyị, ọ nụọ nwaanyị. Maka ọ dị ezigbo mkpa o bido family nke ya. Maka ihe anyị na-alụ, anyị dị ka aka Chukwu na ụkwụ Chukwu n'ụwa. Ya bụ anyị bịara ịmultiply ụwa. Anyị bịara ịmụpụta ọbara nwa, ọmụmụ nwa n'ụwa. Ya bụ na enwee ka o si dịzie na ezinụlọ na nwaanyị amụta nwụrụ nwa, ha na-aba kpakwa ya akpa. Ezinụlọ agbakọ aka ọnụ fụkwa na akpọtala onye ọzọ ga-enyela aka a na-amụ nwa. Maka na ọmụmụ nwa so na ihe izizi eji anụ nwaanyị n'ala Igbo. Ya ka o ji dị mkpa na ezinụlọ ga na-akpa nkata. Nwoke ga na-agwa nwunye ya ihe niile dị ya n'obi. Nwaanyị ga na-agwa di ya ihe niile dị ya n'obi. Nke bụ main cheating bụ na o nwee ihe ibu n'obi ma ị gwarọ partner gị. Maka na marriage dị ka partnership, marriage dị ka business, marriage dị ka running a country. How can you run your country? Ị na-run a nation, mana ịma ngwa your vice president ihe ị na-eje ime ma ihe ị chọrọ ime. For security reasons, ọ dị mma na nwoke na-agwa nwunye ihe ọbụla ọ chọrọ ime. Ọ dị mma na nwaanyị na-agwa di ya ihe ọbụla ọ chọrọ ime n'ezinụlọ. Ọ dị ezigbote mkpa. Ọ bụrụ na ị ka nụrụ nwaanyị na-ekiri m n'ihe onyonyo a, achọrọ m ka ị mata na tupu ị banye na alụmdi na nwunye, tupu gị na nwunye gị onye ị chọrọ ịnụ, ị decide ya na onye a ka ị ga-anụ, ọ dị mkpa na ị gwara ya ihe niile ị chọrọ na that marriage. Ị ga-agwa ya nekwe ka anyị dị, nekwa ka m dị nwa. Ana m alaikikwa ihe dị otu a, ị na-alaikikwa ya. Achọkwa m nke a, ị na-alaikikwa ya. Ihe ọ bụla ị ma na ị chọ, ị ga-agwa ya eziokwu.
mgbe unu ka na-ebido ebido. Ọ bụrụ na mmadụ fụtara gị onye a esikwa onye a nekwe ịgwakwuo ya nekwe ihe m like nekwe ka m si eme nekwe ka m dị. Ọ bụrụ na nwe nwatakịrị nwaanyị ahụ kweta bifo na ejebe di ya ejebe, ị bụrụ nwaanyị ịgwakwa di gị nekwe ka m dị o, nekwe my fault, nekwe my likes and my dislikes, nekwe ihe m achọrọ. Nke a nụnwa bụ deal breaker for me. That is nwa ha na anwa mee ha na nka ịma na business mụ na gị agwụgwọ. Kwuo ya n'oge, wepụta list, ọ bụrụ na ihe ede dee ya ede, gwa nwoke ihe niile ị chọrọ. Ọ bụrụ na ị ma like ọnụ nwaanyị na-abụ isi ya na gị na you will never share, gwakwa ya agwa n'oge. Ọ bụghị isi I love you, I will die for you, for better for worse. Oluzie mgbe elu na worse emepụ isi o cheat go gị. Isi na nwoke cheat ke ka o si cheat ego ebe ikweta better for worse. Ịmara ebu worse. The worst bụ na worst case scenario na ịnọ there. Nye na anụzi kịta bụ cheating na nwoke cheat na nwoke. Mana isi ya for better for worse kwelu nwe m asị gị are you sure? Isikwa are you sure? For better for worse. Isi na isi na-eje for better for worse. Eluzie na worse eme ya. Worse bụ na nwoke na-efeel na ya need nwaanyị ọzọ ma na o nwee ihe ọzọ ọ chọrọ. Ị ya anọkwa ebe ahụ gịnị na-abụ gịnị ya gidigwe o. Ọgwa ya bụ worse a. So tupu ị na-aba n'ezinụlọ ị na-aje ya n'udi ma ị na-eje anụ nwaanyị, ọ kakwa mma na ị spell out those words. Ma worst aha a na-ekwu okwu ya a na-asị gị for better for worse. Spell out that worst case scenario gị anwa ọ ya anọkwa ya. Ọ bụ na onye aha ya na-eji nwa je chọọ onye ya anya na-enwe ndị ka na-achọ di. Ụmụ nwaanyị kposa na-achọ di, ụmụ nwoke kposa na-achọ nwaanyị. Nya ịma na ọ dabara gị na onye ahụ unu adịrọ compatible. Ichi ịnụ nwaanyị ma onye ichi ịnụ di na onye ya bụ unu wunyewe unu na-awụnye unu wutuo na wutuo. Ọgbalọta ịgbalọta o buru kọpụ n'isi buru kọpụ n'isi. Na-echeta m adịkwa m aghara o. Ihe ọ bụla ọ na-eme isoli ya mebe. Ọ bụghị ịpụta isi hey na ịmakwa na ọ dị ụta. Ị mara na ọ dị ụta mana ịchọ ka gị na ya na-abụ build a nation. Ka odu nation unu na-achọ build. Nation ndị a trọstụrụ onwe ha. Ọ bụrụ na ị na-anụ nwaanyị ọga gwa nwunye gị ihe niile dị n'obi. Ọ bụrụ na ọ dabaghọzi be open enough si ya nna na ọ bụkwa ya ka mụ na gị kwu na ọ dabaghọzi. Na mgbe mụ na gị nọ na anyị na anyị ga-eme ya na anyị ga-eme ya mana ifugo na ọ dabaghọzi be open enough igwu ya ka ọ malụ ebe ọ na-eri mperi. Ọ bụ na ọ ga-echenji ochenji. Ọ bụ na ọ ga-onye suggestion or suggest ya. Ọ dị ihe kachacha njọ bụ mmadụ ibi n'ụlọ na-atụ ụjọ atụ partner ya ụjọ. O nwere ihe dịka na gị na onye gị na ya bi n'ụlọ gị na ya nọ na ada eso okwu. Ịnaba ịlahụ nyanwa naba ọlahụ. When enemies come unu na etika aka ọnụ fight ya. Mana ọ bụrụ na onye gị na ya bi n'ụlọ na-ewesele gị iwe, ọ na-eme nwoke ọnwụọ ịsọ no matter how happy you feel you are. Ọ bụ na nwaanyị idobe n'ụlọ ma na di na-anụ na gị na ya dọrọ na mma, ọ na-egbu nwaanyị ọsọ, ọ na-egbu nwoke ọsọ. Onwe ihe dịka peace of mind. Ihe ọ sokwa gị nwee n'ego. Ọ bụ na ị nwere peace in your home, nwaanyị a na-egbu ndị mmadụ ọsịsọ. Biko ụmụnne m ana m ayọ unu ka anyị bido kwuba eziokwu in marriage. Open up. Ọ bụ na ị nwere side chick si nwunye gị biko amakwa na mgbe mụ na gị bidoro ihe a na ọ dịghịkwa otu a mana na reason injin iji onye a biko ka ihe ị nwere ike ikwu. Ihe o ji dịkwa mma na ịgwala eziokwu bụ na o nwere ike ihe enyi ise send ala gị nwaanyị mana ịma mma ịdakanye sị na ị na-eme side chick. Ịma mma na your competitor ma nọ ndị gị na ha adọrọ na mma na-esendele gị onye ahụ. Mana ọ bụ na ị gwatụ ya nwunye gị nwee ike nwee the feeling because ụmụ nwaanyị na-enwe ngwa gị na ụmụ nwaanyị na-enwe security feelings. O nwere ike nwunye gị asị gị mba na o nwekwa ike ọ bụ onye asend ya ibunyetu gị uche. O nwere ike nwunye gị event ya that girl fụ na that girl na onwe ya nwee ihe ọ na-eme n'ịlaikụrụ. Ọ gwa gị sị gị na onye ị na-ejekwukwe nekwe ihe ọ na-eme. Ọ bụ na ọ na-adị na ụmụ nwoke ndị ọzọ sị gị na onye ị na-ejekwukwe nekwe na ụmụ nwoke ndị ọzọ na-adị na. Nwunye gị nwere ike imelu iburu your CID nenelu gị nwaanyị ahụ gị na ya na-abụ na-emekọ ihe. Ọ dị mma na ị open up. Ọ bụrụ na ị bụ nwaanyị mana ịlaikụrọzi di gị kama ị ya agba n'ilo ma ọ na-eme ihe nzuzo ma ọmụ ihe a na-eme chiti. Ọ ka mma na ịgwala eziokwu si ya nwoke m ọma ndabazi afụrọzi gị n'anya anyị nwere ike ịkwụsị ya. Biko ọ dị oke mkpa na anyị bido kwuba eziokwu. Onye fe eziokwu okwuo ya. Ịmara ihe anwa ga-eme onye ọzọ wee ya iwe emekwana ya.
emee gị ya ọma ndịkwa gị mma. A sị na eme nwata ka emere ibi ọ dị ya mma. Ifugo ya bụ na otu anụnwa anyị decide na anyị ga-anụ di na nwunye, ọ ka mma na ibido n'oge kwube eziokwu. Unu ekwezina ka fon sel gị na di gị okwu, fon sịkwa fon asịrọ, side chick sịkwa side chick asịrọ. Ụmụ kịrịkịrị ihe a ekwesịghị ịdị na-ese okwu n'ezinụlọ. Onye a jikwe nye onye anya, onye a jikwe chitie, ọ dịrọ mma. Ọ ka mma na ebido n'ụtụtụ ị mara onye ị na-eje ịnụ. Ọ dị mma na mgbe izu na-ebido ebido, a sị gị ị ga-anwụrụ onye a isi ikwete, ịma na ịma karakta onye ahụ. Ịghọtago? Gbaka unu expel go out dekwa ihe nchọ, isi ya gwa m ihe niile ịchọ ime na marriage a, kedu ihe ịchọ? Ọ na-abịa eje interview, asị gị kedu ihe ị ga-eweta na this company, ka ị ga-esi move this company forward. Anyị jee na other businesses, I spell out mago terms of engagement na businesses. Mana abịaza na marriage, anyị ama spell out ihe anyị chọ. Onye na cause nsogbu n'ezinụlọ kịta. Kedu ka ị ga-esi jebe ordinary interview, idepụtasị ihe niile ị ga-eme na the company ka the company na-move forward. Company sị gị nekwa ebe ha nwere weaknesses, what can you do about it? You say, don't worry, I will handle it. I will make sure that the company move to greater height. Mana ịbataza na be gị, kedu isi ka ịma nsi wee yiri zukwe the same way isi arụ ọrụ ma the same way isi assign other businesses, mee ya na your own family ka ọ na-agakwa. Di gị bụ CEO, gị nwa bụ manager. Then a company can have many managers depending on ihe the company, how the company want it. Ịghọtago? Ọ gị nwa ka ọ dị elu ịma ka unu ga-esi mee ya. Ọ bụghị si na ọ chọọ nke a ma ọ nwaanyị si na ọ chọọ nke a, nwoke bido unu spell lawyer out on time. Ọ bụ na ọma work na ama na ọma work from ab initio, mana na nwunye gị will never tolerate this thing or di gị will never tolerate this thing. Biko anyị chọ idozi ana Igbo, ihe ga-edozi ana Igbo bụ ịfụnanya na eziokwu. Ịfụnanya na eziokwu bụ ihe ga-edozi ana Igbo. Ọ bụ na ị bụ nwafọ Igbo na-ege m ntị, mana ị chọrọ ka ana Igbo dị na mma, bido n'ezinụlọ gị. Wepụta ịfụnanya n'ezinụlọ gị, wepụta eziokwu n'ezinụlọ gị, ọ ga-adịrị anyị na mma.